Global Enterprises. Nwoke nwoke na-asa rịrịrịrịrịrị. Nwoke na-asa rịrịrịrịrịrị. Kings Global echekwa. Gị na-abịa ebe ụlọ ụlọ gị Chizọba nwa. Ịgba akwa. Chukwu meze okoko Prince. Ọba. Prince. Prince. Ọdẹ mi sí kejì ẹsẹ̀ nínú wọn kan. Hey, Emi. Emi. Jonas ọbẹ̀lẹ̀ náà Chukwu sí na Odogwu nwoke. Bàbá nínú náà Chukwu mi náà sí. Human of Akụ, one Enugu State. Chairman ndị ugwu eze bụ Nkwaji. Let's go there. Ụkwachukwu kwara agbata. Ọchị power. Anyị si na building wee ba na tower. Chukwu meze n'ụwa. Olisa kasị kasị n'elu ụwa. Ụlọ ya ndị Ọchị tower. Onye mi sí kejì ẹsẹ̀ Chukwu sọ́sọ́ Chukwu. Onye nwe na afọ ga-agba anụ nwere obi nwanne. Odogwu chi na-agọzi n'Enugu steeti. Ọ̀fọ̀. Ọyị na ọyị n'ebe mma n'ụwa. Ẹni tí sàbẹ̀ Nasili ebido senu si ba n'elu ụwa mbụ. Ndị ntisa, achọghị ntisa anyị gara na masị. Bile, Here, here baby, si abaga nwa. my beautiful daughter. My beautiful daughter, Ika. Anyị n'azụ n'azụ n'ihu. Ifeanyi ra Chukwu n'elu ụwa. Olisa kasị akasị n'elu ụwa. Jonas Enyewa gị bi n'elu. Akụzi bi n'ebe kụzi ejelu. Eze Chief priest. Chief priest. Jele. Yaba. Daalụ na Moscow. Eburu m ịgba mmadụ n'Imo steeti ka m jee zụta coin. Izuchukwu Black. Odeakwụkwọ Kasilike one Igbo brothers in the house. Na Moscow. ABC na bụrụ eboli members Freedom Bank. Odeakwụkwọ Kasilike. Financial secretary na-edogbu n'emume ekene gị Ọ bụ ihe mere nwanne m na anyị ka bụ nwanne. Izuchukwu. Ndị ukwu Izuchukwu. Nwanne Tony Montana, Izuchukwu n'ihe n'ọnụ. Ode akwụkwọ aka siri ike na emume aka na-eyi Izuchukwu. Oke onye bụ n'ihe dịrị m. Izuchukwu. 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 Ọ dị mma. Izuchukwu. Izuchukwu. Mkpụrụ egwu m nnọọ na gụlụ, echezute nwanne m. Yes. Nabata nọ na Anambra, nabata n'ime Akụlụ. Yes. Anyị debe na Akụlụ anyị, onye ka anyị jere zute? Onye mụ na ya gbara mba na ala dị mma mbọsị gbulugbo wito gidiga. Odogwu gbara mba na ala dị mma. Ndị nwe Tony, ifulu gidiga, ifulu ijele mmadụ. Anyị tara akụkụ na ala dị mma chukwu wee bịazie n'ịbụ ọsị gbulugbo n'otu gogo. Chukwu egozie ya n'ime anya ọrapụ ime ya arapụ ụmụ bụ ewe gewasị wee jeke n'obodo oyibo oje malụ ka o si adịzi mgbe fa bịara Dubai, sorry. Fadi tọ́lá nọ together, fada tọ́ na-eme ka eji eme ịtọ. Ife gịnị ga-abịa ije mmụọ ka nkọrọ obere akụkọ. Ogidi ga-enwe mmụọ. Davido bụ 30 million guns. Ya na mgbe eji agwa adaka bullet. Mana eke emechelie ya n'iru street. Yes, sir. Ewele ya. Street is not your mate. Yeah. Ifulu mgbe eji agwa adaka na aka siri ike na steering. Mgbe eji agwa adaka ọkọ ya ike nna ogidi ga. O nwere mmasị na-abata na Dubai. Ndị eke wee jide Davido ebe ọ gbakọrọ moto ogolu mmiri na grocery. Ndị eke wee nwude ya. Anyị chefugoro mana mụ chetara. Asị ya obibi talụ atakachi maka na akwụkwọ conductor ya wee wala ọsọ weta akwụkwọ ndị obodo were abụghị ya. Nwoke mara mma ka nwaanyị mana street mechara eme ya ife. Mgbe ya na ndị Punjabi wegesi mekwa chọrọ iwere ndụ ya wee were ọsọ wee naba wee wechara ya obere ụkwụ dị na n'ime ndị obodo. Onye ji ime na eze ga-abụ eze. Obodo tibila ga-enwere obodo obodo sọdị ya bụ obodo Over $30 million. Obodo tibila ga. Over $30 million. Davido n'egwu mekene gị. Over $30 million. Odogwu nwere iwe ọnụ nwere obi nwanne na mgbara. Over $30 million. Odogwu nwere obi eji achụ obodo na mgbara. Over $30 million. Tibila n'egwu mekene gị. Over $30 million. Nne m n'ihe niile jọrọ ọnụ ha. Over $30 million. Odugo mụ na gị mụ na mụ na gị. Over $30 million. Over $30 million. Namoski, Emirates Strange, I cite you. Good luck, Sarah. You're welcome. All right, tonight you're with me, Jelly Worldwide. I'm working with three of my brothers tonight, Afono, Agatabansuka, and my MC, Obulonye. Some people call him Baby MC, but I call him MC Success. Yeah. Ebe ọ bụ na efu m ya afụ ya. Hey, Kekwe. If you know you're a qualified member of Freedom Fighter, please come to your seat. Assume your seat. If you're a qualified member of Oganiru, assume your seat. Freedom fighters, please assume your seat. Let's start. Jewelu n'ochinu. Chairmanship of Mr. Joseph Thickness Ugebenaja. God bless you. Our able chairman. When they can Organization Social Club, all the qualified member, I cannot start calling their name one after the other. Under the patronship of Mr. Wisdom Chukwubolumogu McDonald Obulonye Ochitawa. The patron tonight, somebody assuming as the chairman today because the only member with the chairman of the occasion. So our chairman tonight, no other person, Onyebuchi Motors, Akunwafo. Tonight is sitting as our chairman today. Now, Organization Social Club. I mean, now you know, because let's tell audience of four that our chairman of this club. And by the permission of the chairman and by the law given to the MC, I need some members I have witness. But by the list, then you go to Lumu, with your permission, I'm going to buy. Ọka na-asọ enwe alụsị ebe n'ebe alụsị ebe n'ebe. Ọka. Biko gbagote n'isi oche. A na-agụla akwụkwọ n'ehie epụrụ tọọdụ ọzọ nwanne m. Let's go there. You know that Pụta pụta. Seated, we have limited time, please. Can you please kindly stand on your feet in a brief minute? Let's take this occasion to the hands of the Almighty Creator. Wherever you are, please. If you're a man, remove your cap. Biko ebule mmanụ gbogbo. Na nkeji oge, na nkeji oge, just ka anyị were mmemme a tinye n'aka Chineke. Ọ na ịbụ nwoke, gbugbo okwu gị, biko. Biko, ha nwere ihe m chọrọ ịhụrụ n'abalị a. Iwọchi time gị. Is either there about 2 o'clock or past 2. And the limited time a na-enye ebe a is 4. Additional time enwere ike inye ebe a, 20 minutes, abịagbanye ọkụ. Na ndị ga-abịa wochi m. Onye ọ na-eme mma Jehova. Igwe ọma na-eche mba ụwa. Onye ọma na-eme mma, ndị ga-abịa wochi m ọma. Onye na-eme mma Jehova. Onye ọma na-eme mma o. Daddy, anyị abịawo, si n'eluigwe gbadata na anyị abịawo. Eze, anyị abịawo, Daddy, anyị abịawo n'iru gị. Ojijide mma na ndị ga-abịawo Chiwoma. Onye na-eme mma Jehova. Igwe na-eche mma. Ọfọ etinye n'ịdị mma n'ezie, onye na-eme mma n'ịdị mma, onye tụrụ anyị iwe gafee n'ajọ ụzọ n'ịdị mma, ịdị obi anyị mma, Jehova, n'ịdị mma, onye na-eme mma, aṅụrị aṅụrị ndụ. Ịdị mma, ịdị obi gị mma. Everlasting Yahweh, we thank you for the gift of life. If we continue to sing unto your name, the day will not be enough to ascribe your goodness. Papa, carry on. Out of the abundance of the heart, a man speaketh. The Bible said that once have God spoken, but twice have I heard that all powers belong to him. Daddy, we thank you for what you have done in the life of our brethren. Since this January this year, many have gone. But you gave us life. It's so pity that whenever we are praying, some people make mockery of God. The rich man in the Bible, kpachara ego si, "Tonight I will enjoy." N'abalị ka Chukwu wolu ndị ya si onu ka gị. So many of us today have no opportunity to pray. From Monday to Tuesday, you don't pray year to year. When you have the opportunity, you make mockery of God. May God have mercy upon your life. Many of you don't have Phensic in Gije Panadol. Yet you play with your life. When you sleep, you don't even know where you are. May God forgive every one of us that Many of our brothers enter street on daily basis. They enter steering. You take them, no accident. Ndị nwụrụ na accident, ọ bụrụ na ha amaghị anya, ọ bụrụ na ha enwere the grace of God, it's just by your mercy. Enwere so many people n'obodo a, their family have not heard from them. Some nwụrụ na desert. So many of them nwụrụ n'ime nga, ndị obodo kpọrọ ha tụfuo. And so many of you are messing up with your life. If you like, you can laugh till forever. I don't fucking care, but I'm telling you about what God is saying. I went on Facebook every day, ndị mmadụ a na-ede na nwanne ha na-efu na Dubai for 2 years, ha anụbeghị from them. Fire, fire. Father, may you have mercy upon our brethren. I cover the members of Freedom Fighters with blood of Jesus. The members of Oganiru with blood of Jesus. The members of Biafra Umbrella with blood of Jesus. Parish Council with blood of Jesus. Ugwaze Gwangwaji with blood of Jesus. And all friends and well wishers that have come tonight to stay with Ofo, I cover them with the blood of Jesus. Daddy, n'abalị anyị, ekpuchi onye ọbụla n'ọbara Jizọs. Mgbe anyị ga-ana ebe nwere onye ga-abịa ebe a sị na ọ bịachara mmemme ọfọ, ihe ọjọọ wee mee ya. Onye ọbụla bịara ebe a ga-analụ n'udo. Maka na ọfọ bụ ezigbo mmadụ dị afọ, ihe ọma ga-eso onye ọbụla bịara ebe a. From the chairman, Mr. Sunday Azuma, down to the vice, Somto Omegodo, every individual. I cover everybody with the blood of Jesus. I cover my colleagues and my team with the blood of Jesus. We decree this gathering open in the name of God the Father, Son, and the Holy Spirit. Put your hands together for Jesus. Anyị ekwugo n'ọdụ mma. Oke oke amaghị egwu ana akọrịta nwanne m nwoke aghọghọ ọdụ, so ka anyị kpọpụ ya ọsọ, maka na ọ mmadụ nwee abacha ya ewu na-ata. A bịara ka nwanne ya nwoke bụ ọfọ 042 na mbụ, ndị ekene ndị Ọkanisisia Club maka ebe a ka ọ bụ chairman. Ndị ekene ndị Ọkanisisia Club, ọfọ bụ chairman ha. Anyị nụkwa ma afụ the vice chairman bụ onye buchi motos akụnwafọ eze omeọgọ one. Anobi, Anobi. So biko, were ekelekwe ndị otu anyị, Freedom Fighters Putcom. Anyị na-ezu ochi. Dike bido gị izu ochi. Ụmụnne m, biko, ka a izugbe ego ego ụfọdụ anyị hapụ ego ọfọ profile member of Freedom Fighters, ndị LP Obi nke a bụ nke anyị. Ịmara ụbọchị agha ha ka dị nwa ngwọrọ Freedom Fighters with Organization Club abala nke ndị ọzọ anwe ka anyị si eme ya otu ọfọrọ n'isi na-abụ a tata ka ya ebi ya ahụ afụ ndị gba atụrụ were ego ma vice chairman ọkwụ aka mụ so ndị nwe ego ụlọ ya nki nwanne mmadụ abụrụ ọyị ya, mana ịbụgo ịbụ nwanne m bụrụkwa ọyị m, asị na ọmụka ya emere gị na mmadụ ka ego were ekelegwe chairman ugwu asị ekwe mgbaji amaobi onye ọdụ n'aka afọkwara m nwanne m nwoke oyi ọkwa na-agụrụ akwụ Ibe ya ibe ya. ada ege. Alụsị ebene. Alụsị ebe onugbu na-ebekwe ezigbo nke a nụma small small ọkụ dị. Ọ bụ onye Nsụka, mana mama obodo si na Nsụka. Ohebedi. Obedi nwanne ya n'obodo a. Ọ na ya. Ah, biko, chọọ okenye na be ha ka ọ gwara ya ọfọ ndụ. Because with the permission of my chairman, him and I want MC Olo Kaino. I made mistake, chairman will call to order. But with the permission, I don't ndị a nọ n'obi maka na asị na ụsọkụ bụ mmanata abịa n'obi mmadụ enwegoro ụmụ nwaanyị 5. Ọ bụ na nwa n'ebe ahụ bụ nwoke dị 2 years, onye atọrọ ụmụ nwaanyị 5 ahụ. Yọta biko, anyị na-eje n'obodo di m ka anyị kpọta nwanne ọfọ ka ọ bịa gụọla anyị ọfọ. Nwanne m, bịanụ. Obodo di m ka anyị kwuru, anyị kwuru mgbe ọ bụrụ the same place. Ọ bụrụ the same. Nwanne, biko, anyị nwere ike ịbịabala mmemme anyị for the first time, but just let me brief you. Iwere nkwụ a, ịgosi ọfọ, kpeelu nwanne gị nwoke ekpere on behalf. Ọ sị nọ ọjị amala gị n'aka taa, so go ahead with confidence. Oke gị onye ji eruru igbo onye kwuru, ịgosi ya, ikpukpu okpu gị, ịgosi ya, ịgosi ya, iwerezie ihe iji ọnụ 5000 dirham, onye ọbụla eji wee mado ya obodo, anyị gbapụ ya ọsọ. Egwu ịkụla ebe a, egwu ịgbala ebe a, ka anyị ga-eso fu step. Ndị be anyị, ekene m unu. Anyị ekele gị. Ndị Nsụka, sịkwanụ n'ike, ndị Nsụka. Biko, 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 biko. Onye m chọrọ ikwu, biko, ọ bụrụ na o nwere onye ọ bụrụ na o nwere onye Nsụka bụ onye okenye ebe a, onye Nsụka bụ onye okenye, biko. Obi bụ onye ohebe di m. Yes, abụ onye Ohebe, so ọ bụrụ na o nwere onye Nsụka bụ onye Ịbụ onye ohebe di m. Okenye. Gụọ ọfụm. Eniduru m onye Nsụka, yes, mba nga. Were were ego kwue ka njezie. I know, I know. Onye ahụ. Ị chọrọ okenye ndị Nsụka? Yes. Ego na ụlọ afọ nnata mmadụ ga-abụgo. My brother sị na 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 okenye a na-anọ n'ụlọ ewu amụọ n'ọgbụrụ, o nwere nsọpụrụ o mega, mana ọ sị na Nsụka niile Ohebe Dimo na ha bụ nwanne. Biko, o ji 100 dirham kere afa gị. Chijioke si ije eji 100 dirham si na osi were mmanya nyere okenye ndị Nsụka ka ọ gụọ ọfọ ka agbapụ ọsọ. Anyị nwe biko, afọ ọnụ anyị na-ebu nkwụ ejekwu n'obi Rankadede Alhaji Jiga Odogwu n'Enugwu Ezike, Nsụka sad, gụọla ya afọ ka agbapụ ya ọsọ. Jiga. Mechie ka abaghị ka abaghị ma ọ bụ na ntọrọ m. Ebe anyị ekele m unu. Ee, ihe mere bụ na okenye m ibe ya ejikwa m the sum of 100 naira buru mmanya bujere ọcha bụ ụtọ. Na ji afọ njide mgbe Ntọzi akịta na nye m ya. Mmanụ na onye bụ okenye n'ime ụlọ, oge ọ na-abịa mmemme ebe a, nkwụ a na-aga n'aka na nkwụ a na-aga n'aka na aka. Alhaji Jiga ji 100 dirhams si buru nkwụ abụjelu Mr. Wisdom ọchị abụ ụtọ petara ndị ọganiru mmanya nwa bụ senior body ka ọ gụọlụ ọkọ ka gbapụ ya ọsọ. Ụfọdụ bụ okwu Mr. Bịa n'ile, bịa ka ọ dị ụfọdụ. Biko, kwere Chinazụ elu elugo m ụmụ anya atọrọ m jiga, mana jiga ebego m nkwụ ọkụ, nkwụ ọkụ n'aka. Mana ka e mewere etu anụnwa, afọrọ m onwe m azụ onye okenye na-ebe anụnwa. So biko, ndị okenye ama nọrọ ebe a nke ọfọ, so eji m some of 200 dirham na-asị ka e bụrụ mmanya bụ ya Arinze, Arinze gọrọ anyị ọfa. Niile n'ebe a, ebe ụnụ amụrụzi ya tọrọ ibi ụnụ ncha niile pụtazi ebe a ka echi ụzọ okenye onye ọ dị n'aka. Chairman ndị ukwu eze were 100 dirham support ya, wụ 250. Nsụka niile outside ka a mazie ndị bụ okenye n'ime ụlọ. Biko, ịmalị bụ onye Nsụka. Ah, biko. Ebe agụ nwa ọfọ. Chairman, pụta n'ilo. Biko, ndị Nsụka na-apụta, biko. Palace ụzọ aka 200 dirhams si na onye a na-ebe amakwuo ndị ewu senior brother ya ụnụ yipụta jacket oyi na-arụ chịtara ya, gara nwere 200 dirhams. Biko, nwanne anyị nwoke bụ ụzọ ọka ji 200 asị brother. Yipụta jacket ebe na-ekwu ndị ewu senior brother gị. Ee, ugo ebe n'anya, chairman of Freedom Fighters si 220 si gboo ya jacket na oyi na-atụ ya. Ee, biko, Nsụka, pụta n'ilo. Ọ bụrụ na amaghị ya. Biko, ịma. Kesi si na nwaanyị na ọrụ bịara ma akọwala ihe ụlọ gị o. Kesi. Mana ozi a na o. Ị nọrọ na akọwala gị. Ee. Ndịbe ebe unu ya biko nwanne nwoke bụ Obaino Obaino alụsị ebe na ebe 200 dirham. Ọ sị na chairman ndị Infinity abụrụ okenye nne sị na ya jee nọ n'anya. Sunlight. A na-ege ntị ka ụmụ na-amụta ihe mere ebe a maka ndị a na-eme mkpọtụ. Ha chi bichi akụ nne. Chairman anyị na the occasion tonight 200 dirham sị. Nke ebe na aja chairman anyị na bido kwa. Na iburu okenye nne sị na gị jee nọ n'ala n'igba. Na wani gba ma ma gora. Eh, 200. Now you have me. Hey, what's it going? Because Kingsley, Kings Global Exchange, 200. When I go, we move get a one wide. We 100. When I support here, I put 200. Yes, I was going to watch with 200. When I was there, June now, we won't have much of it here. They are not here, I want this. Sir? Eh, where are you? Oh, for I don't know, okay. I don't want to answer. Oh, party will in the video. 100 and when I support 200 in the moment. Yeah, I was 200. Oginiga di 200 dirhams. Si ya maka bụ ụmụ asụ olugbo oge izu okenye. Ya gbaa n'onwe afọ mmiri. Wee na-agba ND baba m tu ND baba m tu wee na 100 na-emezi 200 wee na-agba onwe ya. Afọ medium solution. Keke ndị Nsụka si eme ahịa mgbe niile anyị bịara ebe. Awụ na ọrụ ụmụnna gị na-ekene ọ na-azọba okenye. Solution 200 wee na-agba ọchị abụ ụtọ solution ịgbalụ mma nwere ebe ga-ezuru ezu. Success, medium success 200. And after 200 each, 100 nọ n'isi unu maka unu nnukwu dị your age. Success. One solution dị 100 wee na-support solution wee na-asọ ọchị abụ ụtọ gị na abụghị gị mana enweziri ego nọ n'isi dị 100 maka ikwu your age before ị pụọ. Unu kwụzie n'ụra gbaa onwe unu n'ụlọ. Mee ka mgbe ndị Enugu gbugbu oge ebe a ọkacha ndị Nsụka na ọ bụ na agụ oge otu o si wee kwuo ka si ekwu Emeka sị na ndị Nsụka gbuo oge ebe ege na ọ bụ na agbazi okenye ha ije na worldwide gị were 250 drama gụọ ọfọ ga-ebido mmemme na ndị ọma ya ndị Nsụka na-eme ebe so ego ka o wetara ego nye ọya o kwuru ọchị abụ ụtọ ji 100 wee na-asị jiga na ịtọrọ na eji gị kwuo eji gị ịgbago onwe ya. Ẹbí alọ́fọ̀lọ́ fún maka eji gị ihe bụ nke ka iji gbuo onwe gị ọfụma ihe atụbọsị mmanya ihe ọzọ 200 na ịgbagoro onwe enwere ihe anụkwa ebe ihe apụkwa. Ee biko ndịbe ebe unu Orama Motors Alhaji Jiga 200 dirhams. Si biko na okenye ndị Nsụka ha nwere ebe ahụ ka esi akụnata arụ na ya makakwu na ọgbọ si were mmụọ ya onye ka esi akụnata arụ ka ọ gọọrọ ha ọgbọ ka esi ka akọziri gị ihe mere ndụ kịta anaghị mma kọwazi dịka chairman si wee kwuo. A bịara ebe a ajụ ọfọ onye ebe asị na onye ohebe dị enye si ije nwee ego si ije were 100 dirhams si na ya nwa bụ nwata wee mee jiga jiga were ego si na ya nwa bụ nwata ọcha amụta ọgọ ọcha amụta were ego si na ya bụ nwata a na-agbazu a na-atụzụ ego okenye onye ka ọ sụrụ ya mana ala aji jiga ji 200 si gị biko gịnị agụ ọfọ na ọmụ ọbụ okenye fa. Agwa m ụnụ n'ọlụ ka anyị na-alụ, ihe ziri ka anyị na-alụ. Ha chief Icheku nne ji 200, sorry, 100 rand, sị 100, si na ebe ọ bụ na okenye ndị Nsụka bịa late. Junior junior ones ya wee na-agbagharị ebe onye bụ okenye n'ime ụlọ. Ọ bụrụ na ọ bịa n'oge na ihe a ga-eme. Na ị chọrọ ịga ọfa, gị sekpuru ala wee na-aga ọfa. Ndị Nsụka na-ekwe ala sekpuru achịbachi akụ ndị mmadụ. Ha chief Icheku na 100 rand, ndị Nsụka niile bịa sekpuru ala aka gbaa ya okirikiri. Amee, ma Dibekele m ụnụ. Dibekele m ụnụ. Biko, geenụ ntị. Geenụ ntị nụ. Chere. Dibekele m ụnụ. Biko, geenụ ntị. 100 dirham. Si n'ọbụ na ndị Nsụka na mbụ ka o si bido ka m si ekwu gị sekpuru ala wee gọọ ọfọ. 100 dirham, Nsụka niile bịa jee nụọ ya. Isekpuru ala na-agọ ọfọ, onye zuru onye sekpu ala ọsọ n'igwe n'isi n'isi. Izu Black wee weta 200 wee sị na ndị Nsụka nọ na freedom fighter ga-apụta. Izu gbara mma, mana ego ya ezughị ezu. Asa gịnị o? Ị chọrọ gbasọ mmadụ na-abụ afọ ọnụ, afọ ọnụ ji 100 agwa onwe ya. Fọ ugegbe n'anya chairman, ndebekele m unu geti ugegbe n'anya chairman ndị freedom fighters na before abụọ onye ọbụla aba, ndị Nsụka niile pụtagoro ile ka mmadụ. Yes, My brother. My vice chairman nọ n'iru. Onye bụ Chimotos? Ganotti. My vice chairman nọ n'iru. Onye bụ Chimotos? 100 na izu. Ịpụta otu ndị Nsụka bịa pụọ ebe a. Na Nsụka Imo ga-ewu Nsụka Imo. Ọzọ. Nsụka Imo. Nsụka Emeka Fụlụ. Emeka. Brother Andy. Onye mi. Ọsọsọ. Nta Bosco. Ee, biko, Izu Black, Izu Black ji 150 abụọ wee sị na ya bụ onye Igbo na ya ma bụrụ onye Nsụka. Nsụka gba na onwe unu ga-apụ. Nsụka gba na onwe unu ga-aba n'ime. Ya dị iche. Ụnụ nọgide ebe a. Nsụka gba na onwe unu kwuru kọrọ ya maka ndị mmemme. Ugo ebe n'aka ticket. Ticket ji 100 abụọ onwe ya. Nwa nwụrụ ga-esi amụ ya n'ugbo eke. Nwanne nwoke bụ solution. 200. Asọsọ plate. Go inside. No, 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 no. Nwanne nwoke bụ network na parish 100 na awụla agba papa kutu. Nwanne nwoke bụ ekele isema 100 abụọ onwe ya na Nsụka. Nwanne nwoke bụ rice isema 100 abụọ onwe ya na Nsụka. Afọ ọnụ biko, ego agọtụsụ ka tụsụ wetara onye nwere wọchị agọtọ na tụsụ. Aja agọtọ ka anyị nweta ka tụsụ nwere. Ebiko, nwanne nwoke bụ Edu. Ọ bụ ebe wọchị agọtọ ọ na-agba ogiriga with 100 naira. Ogiriga dollar. Anyị iwu ala, papa ejima. N'ime Nnewi ka onye Nnewi na-achụ ewu. Ya na udo obi. Nwanne anyị nwoke bụ Wisdom Nwafọ ji 100 agba onwe n'afọ anụ Nsụka. Our brother bụ Alhaji Jiga ji 100 agba onwe n'afọ anụ Nsụka. Nwanne nwoke bụ Emeka Ọfọtu ji 100 agba onwe n'afọ anụ Nsụka. Nwanne nwoke bụ Palace Ụzọka odogwu na ọchọrọ ọnụ ọkụ na-asa nwe ji 100 rand chi papa ejima oyiwel dibịa go n'ebe ahụ ji 100 rand afụgo dị gị anya dibịa kwụrụ n'ihu ebe a. Palace 100 oyiwel bịa 100. Ee, biko n'otu aka, biko biko ụmụ n'ụlọ. Nwanne nwoke bụ nwa mụrụ n'ụmụ eje Starboy 100 rand Nsụka niile na okenye ụlọ agụ bụ ọfọ general ana ụlọpụta n'ilo Brazil 100 rand wee support ọwụ 200 ke ka okenye si kwuru n'ilo general ana Starboy 100 Brazil 100 ego mkpọrọ ya ki 100 na support ya si izukwula beze na nzi ya mmanya ngozi sọnde onwe m ego 200 abụ 300 gị na nzi ya mmanya ngozi ebe chọọ ka ọ bụ. Yes, because onye bụ Chimotos 100 rand ebe ị chọrọ ego dị ọfọ kisekpụla na wee na-aga with 100 rand. Collins Wonder, Gannety, Collins Wonder 100 rand wee na support onye bụ Chimotos. Let's go. Freedom fighters. Nwanne nwoke bụ Sunrise 100 a support Black ya God ọfọ. Yes, ha chi bụ Chiakunne na na-agụ ego ahụ biko. Chelu na na-agụ ego before 300, 100, 400, 500. Now ha chi bụ Chiakunne 100 rand. Na before you go there for igbukpu okwu gị igbukpu akwụ ihe kwụsịrị pasị gị wee sekpụrụzi ala omenala wee go there for 500. Ee, na na-agụ dị ego. Ekele m unu. Abụ memba n'ezie. Ọ bụ memba n'ezie. Ọ bụ memba n'ezie. Yes, biko na nwanne nwoke bụ Toles Ụzọka 300 rand si na onye ọrụ ezigbo memba na ọ ga-esi mkpọ na mmiri ya na ọ da-agụ ya na ọ bụrụ onye Nsụka. Kesimutu 200 ihe dị otu adịrọ na onwere ike ime. Nwanne nwoke bụ Thickness ga-ebe n'aja 200 na onwere ike ime ọbụla ego na 700. Chief Priest Eze mmụọ, that's Happy Boy 100 rand ihe dị otu 800. Nwanne nwoke bụ KC si na o ji 100 na ya nọrịrị ana wee gọọ dị ọfọ. Biko mkpọta dị na. Biko gee ntị. Freedom Fighter Food Corps Akadi Social Club Brothers. Yelu. Let's go there. Biko gee ntị mmadụ ihe anyị na-eti ọ na-abịa n'isi. Eticha mkpọ abịa n'isi mmadụ. Gee ntị maka mbọsị nke gị a ga-alụ gị ya. Ọnụ mana ọ gaba girigiri. Gee ntị. O nwere ego onye bụ Chimotos wetara ebe a 100 rand. Say all the members of Freedom Fighter na chairman ọnụ kwụ ọtọ ọnụnụ ọnụ pụta ilo. Nwanne ya nwoke bụ Success support ya with 100 awụto na m. Achịkọ m ụtọ wolu 100 na support ya awụlogo ole 300. Kalion kesi money manager anyị 100 na support awụlogo ole 400. Ifeanyi Ifeanyi 100 na support unu pụta ya na chairman on 500. Starboy nwa mụrụ n'ụmụ eje. Starboy gara ọrụ na-apụta unu ebe mmiri ole ole awụlogo ole 600. Brazil onye nwanyị on the 10th of April na the same venue 100 anapụta ha menye Starboy kwa ọbụla ego ole 700. Yes. Na-asụkwa ogologo ole? Sị na mmanya ebe a, sị na ya ka ọ na-aṅụ. Eweta gị ọrụ n'okpuru. Kiss exchange, Kissy exchange. 100 grams. That's about the final square number. Now something. Water is right. You are freedom fighters. Because I'm the 1,000 grams. How much was it? Let's go. Biko, biko, nweta na nwanne anyị nwoke bụ the mama ji 200 asị na ihe dị ntu a adịghọ. Adumekele m ụnụ, ugebe n'aja. Biko, nwanne m nwoke bụ onye amị ji 100 grams si ebe ọ bụ na since gị gwụ ebe a ewee weta ihe dịka total sum of 1000 si ndị otu gị pụtara pụtara na ọ chọghị ịnụ protocol ebe a tiri agbasa mmemme. Onye amị kwuru nke a. Ego ego ego. Sunlight, 200, that's about ya. Biko rụọ, biko rụọ house, rụọ One house. minute, one minute. Nwanne nwoke bụ like now we got 300 for supporting. Nwanne nwoke bụ KC manager 100. Yes. Kids Global Exchange 100. Ifeanyi Ifeanyi 100. 600. Awụsa ebe na ebe 100 na thousand. Ijele, Ijele, Ijele. Awụsa ebe na ebe 100 ọzọkwa. Isi na putu ya ka ị na-anaba bụ finish. Mmekere ime ụlọ. Audience, mmekere ime Biko ụlọ. rụọ house. Abacha onye obodo. 300 grams. Onye tikwele putu ala ebe ọzọ. Ijele. Mmekere ime ụlọ. Fọntu ọnwa omego. Abala Yankee. 100 grams. Si. Ya bụ na wasa freedom fighters ebe a. Secretary chairman of the mission again, not chairman now. What secretary? Ijele. Nwanne nwoke bụ OBO ji some of 200 si na ama pụta na tebụl a. Ọ bụ 400. Emekele m ụnụ ka esi akụ na tarụ 100 naira supported onye kpọpụtakwara achị bụchi akụ nne ebe ọzọ. Nwanne nwoke bụ Jerizaza Black ji 200 asị na ama pụta na tebụl a. Emekele m ụnụ Benny Boy, Benny Boy 200. Wee support si kama akwụkwọ freedom fighter ma asị mụwa. Ala anyị onye ọba onye nwere na 24th of April 100 si mana support ya sọ dowe m ego kwuru. Ebenezer 100 grams. Wee support ihe tó ọ̀gẹ̀dẹ̀ kù sí náà káwọn ẹ̀ka àkọ́kọ́ freedom fighter ẹ̀ bá sí pọ̀ ìfúnni. Nwanne nwoke bụ Ọzọ Emirate ji some of 200 si na ama pụta ebe a ọ nọ. Gbẹgẹdẹ mọ́nù! Ọ̀gẹ̀dẹ̀ gbẹgẹdẹ mọ́nù! Biko, ndị freedom fighter gbawo wa na that 1000 ha na-apụta. MC. One minute. Ka Ọ̀gẹ̀dẹ̀ mọ́nù! Ah, biko ụmụnne m, afa na-etu uzu ya n'obi square n'obi ma ọ ka anyị wee nwa nwa ọ na-apụta, ọ na-aba ebe a, ọ na-aba ebe a eme wee na-aga. Eh? Chacha, chairman sọ̀rọ̀ oyi sọ ọ̀fọ́ tata bi dé egu sọsẹ eme ebe a n'ụbọchị bi tata yìí deliver gị ka ido oke ka ndị na ma ndị ọgụ ma ndị ya nwa wee mụgo obi wee mekwe ya wee mekwe ya echi so ụbọchị atabụ ụbọchị gị so biko ụmụnne m a na-eme esi na-eme n'obi aṅụrị ebe uche a a na-eme esi na-eme n'obi aṅụrị o nwere ndị akwụrụ ijere worldwide a nụrụ obi ọfọ ijere worldwide biko mkpọta dị na esi otu esi emere ọfọ mekwe di gị ya ka ọ na-aga ọfụma ijere worldwide carry on. Yes, thank you, biko IGVG Agunne. Ọnụmanụ ihe nwanne ka anyị na-eme. Ọfọ belongs to this two club. Ihe niile unu na-eri ebe a for the love unu nwere. Ihe niile ndị a na-eri for the love ha nwere. So nwere ya n'ibe na-enwe issues. Mana ihe anyị na-eme bụ at the end, akwụ niile a na-agbọ na-eje n'akpa anụ nwere obi. So ka anyị na-eme n'obi usoro mbọsị nke gị gwa. Maka a na-agụla akwụ ibe ya na-eye. Alụsị ebe na ebe. Obayi na onye ego onye nwe anyị on the 3rd of April at the same venue o ji 210 dirhams si ka oke ọyị ya bụ Ugebe Naja Thickness chairman ndị Freedom Fighter ka ọ nọ na-anọ na n'ụbọchịkwa ndị na ọ fụgo dị ego nye go ji ọrụ chọọchị ka mma announcement mba ọ nụrụ mgbe e kwuru ya ejezi na agwa ka mma announcement. Biko nwanne nwoke bụ Kings Global Exchange 100 rams biko success ịbịa gbapụtala ya wọchị ọfọ gbapụtala ya. Biko o nwere ego my brother wetara kesi ọ bụrụ ihe o nwere ihe ikwu before emechazi sị m mmechi eso my brother wetakwa 100 rams wee na-asị biko na ihe ndị ọganihu kwuru ebe a bịa zuwula achọghị ịnụ free ịgbago onwe gị so na achọghị ịnụ free don't fight ebe a it's 100 rams. Ogidiga big 100 rams si success bịa wapụta shuwa anụ nwere obi na ọkpọrọ ya nke Ema success pụta ịma na onye gọrọ ịma. Biko gbogide unu na ụmụnne biko ya na ebe ahụ obi aṅụrị nwa na-akparị isi ịgba mmadụ ọtọ ebe isi ịgba mmadụ ọtọ ụta njọ gị na sinetọ I will pull off. Pull over. Iwe ya ọgụ. So biko ụmụnne m ihe na-enwe ebe a ka o weta ego mkpọta gị na si mee iyi ka ọ na-aga ọfụma biko. Biko gaa nọtị. Okwu a na-agalụ vice chairman ndị ọganihu onye nọ as the chairman tonight. Somto Omego Ọkpọla Yankee nwa na-agba Malaysia. Biko Freedom Fighter gaa nọtị. Tike gaa nọtị. Somto Omego ji 100 rams. Si na hey na na-adị na mmanwụ na nke a na ometa ya n'ọkparị Tike. So ibulu 15 years a na ebe a agba 15 dị ya n'isi ije bunyere ya n'ikwuru n'ihu Tike wee bụ ihe. Chi nwata fakụ onye ọ dị n'aka chairman ndị ukwu Aịza were 100 rams wee support ya 200 n'ihi efu ụmụ ya n'isi bunyere Tike n'ịkparịrị Tike n'ihi mere adọrọ m. Enwe mgbe trakịtịrị ihe a sị ha na-eti 200 rams gị buru mmanya n'isi butere Tike. Ibe ọgọlọ m ụlọ nke a na nne ji iche nke a bụ 200 rams onye bụ Chimotos buru nke a buje Tike onwere ya gbalịa Sunlight chairman ndị Infinity 200 Sọnde Omego nke a nne ji iche nke ikwuru dị iche then chairman ndị Infinity si vice chairman 200 rand ji ebute mkpụrụ na tebụl ndị Freedom Fighter n'isi bute ebe a. Collins Wonder na support ya with 100 or 300. Ifeanyi na support with 50 or 350. Wọ́n máa ń gbé kíkẹ́ bùtọ́ pọ̀ ní sí ebe àbùtẹ́ ebe. Chairman ìbúrú ká ebe à na-eje ebe. Ebigo, ha si bụ chairman nne si na sọtọ wọn mẹ́fọ́ yẹ egwu nke bịa. Mana as the vice chairman, náà yẹ eji ofu aka wee buru ewu to 5-0. Mba, ụlọ kwuru ndị bu ya egwu no, ọ na-atụrụ mba, so ọ na-ebu ya ewu na ụdị aka. Ee, biko. Nwanne nwoke bụ ololo ji 100 gram si ndị a niile kwuru ihe a onye bụ Chinweta buru mmanya na-eji omusie n'azụ. Prince were 50 were support ya ọrụ 50. Biko, let's go there. Abala, Abala, meet your own chairman. Freedom fighters, we never win, my guy. Biko. Jele. Ha kwuru ihe na mba ha mabụ onwe ha. Egwu onye tupu egwu pụtụ ụnụ si na ụlọ ya gwa ụlọ ya eti. Mba, ọ sị ọ efu okwu a ụlọ etikwa ya. Ebiko chairman ndị Ukwu. Chairman, onye bụ Chinweta ya, chairman ndị Ukwu eze, ịma na enwe 150 ewetara ndị ahụ so support nso gị. Chairman ndị Ukwu eze gwa mmaji, wetakwa 100 si ụnụ cha niile, na ị ga-adị na iburu mmanya n'isi. Onye bụ Chinweta ọzọ, ndị adịrị ahụ, onye dị n'aka, chairman Ukwu eze ime ezi ọjọọ. Starboy Aguilera, 100 gram ololo. Give me a kiss ololo. Night, si ololo inyezie. Eto ye 200 si yeso hapo. That no one 200 si. Eno no ye buchimo to mmanya. Ikute no ni iwe sese ki na so to. Ata kasa na tiyo. Silent. Lọ́gì èbúté mọ̀ yẹn, ọjọ́ 200 100. 1 minute, MC. Ẹ̀bùnà silent, bùtẹ́ kú àkàpọ̀. Agbábí ọsọ biko, agbábí ọsọ. Èyí ló 300 sọ́nà sọ́nà ìhùmọ̀. 300 ìhùmọ̀ kàápù. Yes. Ifeanyi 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 ji 100 si na ị ga-ebu dị mmanya nọ na gba gị. Ekele m unu. Unu ekele m unu. Ọ bụ ihe ka anyị na-eme. Achọrọ igbo onwe ha. Ọganihu Social Club, ekele m unu. Ọganihu Social Club, ekele m unu. Infinity. Ọfọ abụrụ onye mkpọtụ mkpọtụ, ọ na-eme bụ ego. Achibichago nne kwuru ya. Ụnụ mana ọ daba girigiri. Enwere onye kwesịrị weta 200, weta 100 ebe a. Dute na ọ na-ada girigiri. Ọ waala onwe ya. Onye kwesịrị weta 300, weta 150. So na wetu ọnụ voice. Geenụ ntị, biko nụ. Ọzọ mmiri eti, biko nụ. Onwe onye each of the party gwara okwu adọrọ mmanya nwa alụ. O nwere ihe kwuru ebe a. Ọ jiri one minute. Ihe kwuru ebe a bụ na ihe niile a na-eme bụ akwụ niile a na-agbọcha na-aba na ofu onye. Tomorrow it will also be your turn. And imecha mmemme na ru iwa lose, you will never be happy. Onwe onye siri gị mmemme izogbuo, ị ga-abịa. So biko nụ, sọsọ hall a bụ 2005. Ịkwụ ụgwọ room 250 or 270. Ada ekwuzi mmanya nọ na ya. Mgbagharị ihe esiri esi. So biko nụ, ka wetu ọnụ voice. Argument anyị na-eme na ndị kwesịrị inye anyị ego na ntị a n'ụsọ like e nwere ndị ọcha n'azụ, ọ dịzie ka ọ na-eso n'ihe a na-eme. Anyị ga ji wee sị, biko, ị nọ na izi anyị ozi, anyị abịa, ndị nọ side a na-afụ ya na-eme, because ndị a dịrị iche. Ọ bụla bịa ṅụchara ọfọ ha na ebe a, onye ọbụla awa. Ụmụ nwaanyị a na-enye, ụmụ nwaanyị na-enyekwa ego na mmemme. Ụmụ mgbọrọ na-eche ite anyị. Ụmụ nwụcha mmanya na-erie ndị free buru take away na ka igwe ọrụ free na. Biko nụ, ka anyị na-eme ihe a ka ọ na-abalị onye na-eme mmemme maka echi. Freedom fighter, mgbe m chọrọ ịgwa agbapụ ya ọsọ. M na-ewe n'iwe na nghọta nke m. Ọfọ bụ chairman ndị Ọganiru, bụrụ member Freedom Fighters, bụkwara ndị enyi Infinity Club. So mụ na onwe m, o nwere ihe ndị Ọganihu mere tata, and mụ na-aghọta na club e nwere ebe a bụ three club today. Freedom Fighters! Mana achọzi ka a mara today, ka a mara mbe na abụ oke nwere onwe m ji 500 dirham asị na ịbụrụ member Ọganihu, ịbụrụ member Infinity, member niile ndị Ọganihu, each person mgba ebe a 500. Biko nụ, ndị osi, biko, mkpọtụ adịla, biko nụ, biko nụ. Freedom Fighters, biko nụ, mkpọtụ adịla, biko nụ. Biko nụ, ụmụ onye ụmụ onye na-oge oge a, one by one, biko nụ, one by one. Biko, mkpọtụ adịla, biko nụ. Biko nụ, biko nụ, ka mkpọtụ adịla, biko nụ. Ụmụnne m, ụmụnne m, biko, one minute, one minute, one minute. Biko, ka edozie dị ya, biko. Freedom Fighters. Biko, ekele m ụnụ. Ai, biko, Davido, butu ụnụ. Nsogbu adịrọ, nsogbu adịrọ. Ọ na-eme abụrụ the best way. Aka nwee ndị nkwụ na line. Ya ebe mmemme ebe a. Gee ntị. Jebe Zaza, chenụ. Ijele Worldwide ha tụta ego ebe a, ọ bụ na 1,000 ka m tọrọ n'ego a jiga wetara apịkọrọ ndị a. Agba onwe ha ata 100,000 rands. Ha gbanwe onwe ha, ha pụta. Ha gbanwe, ọ bụrụ ha gbanwe onwe ha na 100,000 rands ha wetara ebe a, ha pụta, ha gbanwe onwe ha, ha abịa ebe a meghee akwa ha ekwuchi owe. Simple. Ozugbo, ozugbo, ozugbo. Biko, chairman sị na ọ na-atụkọrọ 1000 dirham atụkọta ego ọ na-agba onwe. Biko. Biko, biko, e nwere ihe eme ebe a 500 na support jiga. Uche m ihe eme ebe. Uche m ihe eme ebe. Over 30 billion, Davido 500 dirhams wee na support kwa ihe jiga na TK kwuru, ọ bụrụ 15. Ka onye ọzọ chọrọ izi m ozi ịnwakwa Jerry Zaza. Biko, biko, biko. Jerry Zaza 400 dirhams. Jerry Zaza 400 dirhams wee na support kwa ihe jiga, Davido na TK kwuru, ọ bụrụ 19. Ah, biko, hụ na afụgo na ọ gabago. Aha. Ah, okodogo, okodogo. Ah. Ah, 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 biko, ọfọ arụwere obi anyị gosiri mmemme gị na ọ dị sharp, ịghọta. So ebe ọ na-emechara ihe anụnwa, onweghị onye a na-amụkwa amụ wee na-ekwu ya gorite bete gị, ọ dị sharp. Alaghị Musa, biko, o nwere nchọ ka eme ebe a na ihe gbasara ndị ọganihu. Biko, eweta ego si na nsọ nọ ma ahụ ya ihe ọchị imepere abụ one on one. So hapụzie, so hapụzie, so hapụzie freedom fighters and ọganihu na so hapụ freedom fighters and ọganihu ebe a, ịghọta. So onye chi wetara na-eweta ego one on one na support ee onye chi motos ten atụrụzi ten atụrụzi ọ bụ fọm. Tony Montana. Tony Montana ji 200 grams afọnụ. Ị na-amalite ebe a na ebe a. Onwe onye kwuru okwu ya were ego belu onwe ya kwuo datin, no more noise with 200 grams. Nwanne anyị nwoke bụ Dandi, ọ sị bikonu, okwu be. Matthew, the sum of 200 grams is ọfọ, happy birthday. And one nwoke bụ Sunlight 101 100 grams ke smooth gị gbaa ihe ya ịwa n'ụkwụ n'ọya ọ chọrọ. Biko, nwanne nwoke bụ Alhaji onye Aba, onye nwe na 24th of April for committee 150 dirhams wee na support ihe Tony Montana kwuru. Ifeanyi Ifekomasị, Ifekomasịrị ji 100 dirhams wee na-asị Ha si ficha akụnne n'iwelie gụpụtuo maka na egwu n'iwe enye maka isi maka na onye na-achịkwatakwa n'ezinụlọ na afụmanụ ncha gị butuo n'ọgụ ọbụ chairman anyị Chidi Akagu werugo 100 na asụpọsụ gbasi ya buchie gị butuo echi ọra adịrị izu. Chidi Akagu, nwanne nwoke bụ Tony Montana werugo 100 dirhams wee na-asịkwa ebuchie gị butuo na support ma ihe nwanne nwoke kwuru gị butuo n'ọkwa na onye na-akpọ ọra ka ịbụ ịchịkọta ọra adịrị izi. The mama soja jikwa 100 dirhams na-asị ebuchie gị butuo. Musa, nwanne nwoke bụ Geoffrey ji 100 dirham asị biko onye ọbụla obi ebere ju. Ozi ka esiri mana mba ekwe ka esi ozie vice chairman ndị Ukwu Eze ebe mgbaji ji 200 dirhams ya ntị ozi esiri m otu o si sie m na audience. Biko, biko, onye ogburu ede nwanne butuo ozi eziri m adịrọ nchọ na ọ dị njọ maka na okwu a na-agụ nkụ n'afọ. Vice chairman ndị Ukwu Eze eko mgbaji arịwa ji 200 dirhams si otu ọmụ na ebe a siwa dị taa na onye bụ the chairman of the occasion bụ Achị Uche Akụnne na ọganihu na onye ahụ nọọsụ chairman n'abalị a and onye nọọsụ chairman na student fighter ha si chairman of the occasion ya butuo ka process ya wete mmemme a makwa mmemme mmadụ ka anyị nọ. We spent a lot here with 200 dirham go to obi. Nwanne anyị nwoke bụ Uzoka, the sum of 300 dirhams si our ebuche and fognizer sa biko ha bịa n'ilu ebe a bịa yọ ha mgbaghara, the sum of 300 dirhams. Biko, nwanne anyị nwoke bụ Mugesi Akụnatarụ na Nsụka 100 dirhams si nọ na support ihe arịwa kwụsị na Chairman Osman and the chairman of the occasion must come down. The told this major that these two clubs should come together. And these two clubs should come together and align so that let there be peace among them. Nwanne nwoke bụ KC manager 100 dirhams wee na-asị TK chairman video fighter gị butuo na onye na-ekiri ekiri. KC manager gị butuo n'agụwa chairman gị butuo. Biko, ndị ekele m unu. Before mgbe a na-enwe wetara ego enwere announcement m mere ebe a ha emebeghị arịwa weta 200 dirhams si na onye ọbụla bụ the chairman of the adịka ndị mmadụ a na-aghọtakwa ya na-ekwu o. When you call chairman and MC, they are the pilot of the occasion. Anaghị emere onye ọbụla akpọ chairman or MC na-agba mbọ ka mmemme ankọl gaa ọfụma because o mebie echi onwe bụ onye ya afọ onye mebiri dị mmemme ndị agha bụ n'ọnụ bụ the MC and the chairman. Let me tell you the truth you don't know. Anaghị karị wedi weta 200 rand wee sị vice chairman ndị Ukwu Eze sị the two club should align the chairmans and tell the chairman, sorry, agbapịa sọrọ mmemme mmadụ dị ya 200 wetara ya KC support ya with 100 ọ bụrụ 300 ejo 90 weta 500 dirhams si na ọfọ bụ qualified member of these two clubs. The two chairmen to align with the chairman of the occasion ka aka ma onye ọbụla daa ka agbapụ ọsọ na mmemme a na ya bụ mmemme nwanne fa ọwụ 800 dirhams. Audience, Ifeanyi Nnewi ji 500 dirhams wee na-asị anụ nwere obi na ohebe di m happy birthday. Ifeanyi Nnewi. Ọganihu Social Club Brothers adị emezie nwanne nke nke a na-ata akara ọga ọ bụrụ fesi ọ bụrụ fesi gwazi ụjọ. Ee, biko, ndị be anyị, ekele nwa ọbụla nke uche ya sịrị, biko. Mana ihe na ya okwu na ya taa bụ onye nwe ya dọkwa ya ma ebe ya ga-ajọ ọ mmemme nwanne nwoke bụ ọfọ ofe otu the qualifying number of the Freedom Fighters and the chairman of the Social Club. Ọya nwa na-eme ihe, mana biko, ụmụ ayọ ọbụla yi ya because nwere ike afọ ka nwa siri wete m ma ọba mba asị ka anya ma ha na every chiwu ịmakwa ọgwa asị na Freedom Fighters ike njikwa fekwa ọfụma ebe a ejekwa that side ịmakwa ya mee. So biko, ndị tụfuru ogwe Freedom Fighters put on asa ya mkpọ n'afọ ma ndị na-akpọ kafa because ana m ihe dara ụda. Me as the chairman of Freedom Fighters, eji sum of 500 dirhams wee na-asị, biko, ma onye ukwu ma onye nta, onye nwe ya dọkwa ya ma ego ni ya ga-ajọ wee na-asịkwa Freedom Fighters, biko, onye ụba ya na mmụọ bụrụ ya ụfọ ofu otu ka ya pị na gịnị mkpọkọ ka ya biko, because anyị gbaziri gịnị nzọrọta onwe onye nwere oge ji wee kwado ya as a qualified member of Freedom Fighters, ya mee gịnị ya kwado ya, emene si na eme nke a ma ọ na-eme nke ọzọ, o were bịa wee mee gịnị wee nawa Freedom Fighters. Chairman Freedom Fighter, 500. So iwe dị ọkụ ya butuo. Onye bụchi Motors, akụnwafọ odogwu na Nnobi, 300 dirhams. So iwe dị ọkụ egbuo maka iwe si na maka isi. Chief Priest Happy Boy, 200 dirhams. Onye iwe dị ọkụ ya butuo na ya mmemme ọfọ. Izu Black, 200 dirhams na onye nwanne ka anyị na-eme. Brazil, onye nwanyị on the 10th of next month, 100 si ka anyị butuo unu na onye nwanne ka anyị na-eme. Emuobi Jere Worldwide jikwa 100 dirhams na-asị, biko, Ebu Chairman Akụnne nwanne m dị na taba ihe a bụkwa na ihe anyị nwa na-asa bụ public na-afụ a na-abụ post video na Facebook, hungry man, idiot, hopeless man in Dubai, useless boy. Echi akwụkwọ abịa alụ MC ya emekwa ndị gịnị ofu idiot ejekwa alụ MC. So butuo unu unu mmeje abi abi emi ugwu n'ụlọ eje starboy, 200 dirhams si onye iwe dị ọkụ ya butuo. Nwanne nwoke bụ ọchịamụta ọchịamụta, 200 dirhams si butuo. Nwanne nwoke bụ Alice Wonder, 100 dirhams, onye iwe dị ọkụ ya butuo. When you be tusu 200 dirhams si Akụnne butuo. Nwanne m eze nwata si ọwala gị butuo, wala Akụnne be anyị gị butuo. Orama Motors 500 grams success na fọnụ unu buru tebụl a kụjere ebe 500 grams. Akụnne si biko ebupụcha iwe gị dọkị dajọ na ya nwanne ka anyị na-akpa. Yes. Ee, biko ndị na-asa anyị a anyị na-eme iche ọ na bụrụ mmemme ọfọ ka anyị bịa, biko nwa chọrọ izi m ozi ịmakwa. Onye chọrọ izi m ozi, biko ozie m ozi ma fọdụ gwa bịa mmemme gbaa last. Hey, abido. Shut up. Biko ịma na ego ọkụ m agalaga ọnụ ọtị ike na azụ ijere n'azụ ụmụ ebe a na-eti change. Ijere. God bless you. Mana nwoke bụ TK 700 si butie tebụl azụ were 200 si nọ na tebụl a ha bịa were aka ya bulie ọ na bụrụ na ịgbara mbọ mana ego ezuo. Mụ na ya kwọ nke ha nwere 100 ha nwere ji aka butekwa ebe a. Ndị Nsụka nwere ọfọ n'ọfọ ebe a. So biko Ah, biko. Huh? Is it? Ah, don't worry. Yeah, man. Fighters, freedom fighters, Resistance Club, Resistance Club. Freedom fighters, good score, Referent brother, Referent brother, ndị anyị ekele m unu, biko ụmụnne m. Ihe bịa tata bụ birthday nwanne anyị nwoke bụ ọfọ. Anụ nwere obi gwa na obe di m. Onwere mere ebe na afọ mere ebe today. But achọrọ m ka ọ bụla nwere ihe mere ebe today ka ọ bụrụ anwụnta. Because I believe na onye anwụnta n'abalị ka o tụrụ ntọ gaghị afụzi akwụ anwụnta na. Biko ụmụnne m, ọfọ bụ onye nke anyị nke ya ga-adị iche. Ọ bụrụ otu ka anyị bidoro mmemme na Sharjah, biko ọ bụrụ otu ka anyị face many challenges continue me today. Biko onye ọbụla butuo ihe nwanne ka anyị na-eme. Anyị believe na ihe nwanne ka anyị na-eme and ihe nwanne ha anyị na-eme ka ọ bụrụ ya nwanne. Biko freedom fighters, ebe ụchọma na freedom fighters, I greet you. Ebe ụchọma na ọganihu, I greet you. Biko ya na-eme ka ọ bụrụ ya nwanne. Onye ọbụla butuo onye emejọ nwanne ya, ya gbagharụ maka na ihe ime nwanne adịghị eru n'ọkpụkpụ. Ọ ndị megidesiri ndị ka ha pụtara anyị, biko. Ka ndị freedom fighters ndị abịa abụọ sọsọ ọ tinyere ezigbo aka n'ọrụ ndị n'ozi motos. Ee, dịka chairman si wee kpọpụta ndị ndị ọgbara afa ka awa keeki, biko pụta na ife ọ na-anapụrụ gị ihe iyi kwere gị were 100 dirham gbọpụta family gị nwere ụgbọ ndị wa aka ekwu 100 dirham. Kesa sense to give them 100 dirhams. Gbanye ya. Biko, nwanne m nwoke bụ nwanne m nwoke bụ Shobam Bambam n'ihi black jacket. Ee, nne samgbọọlụ m ya, nne bịa kwụsị akpa gị. No, wear your jacket, wait. Tony Montana, Tony Montana, 150 grams. Say, listen, I go speak now. I understand. Tony Montana, 150 grams. Say, since he's putting on black jacket, you're not putting on black jacket. Shift to one side. I go give am black. No, change. I get to go change. Then you should come and cut the cake with him. Whatever. 150. No, Tony Montana. Huh? Huh? Ọzọ Emirate, ahụbeghị onye a, ọ bụ onye agwa cake. Ọzọ Emirate, 100 gram ọfọ yipụtazie jacket ka ka mmanụ ọsọ white ka iyi. Ijele na ego a. Pụtakwa ofu nwaanyị nwere ala ka ọ kwụrụ akụkụ ọfụ ọfụ na Ijele bịa ka ị na-asụ ya ọ na-arụ n'ọkụ n'ọkụ. Pụtakwa ofu nwaanyị nwere ala ka ọ kwụrụ akụkụ ọfụ ọfụ na. Si ọfọ gị chọkwuo ofu nwa nwere nnukwu ahịa 100 grams. Benụ, ekwentị ọfọ nke agwa ozi ka esiri m mmegbu ka esi wee zie m. Joey Zaza ji 200 gram si na o nwere enyi nwaanyị na-emeburu delivery before na nke a ga gị na ya nwoke igbo 200 gram. Agbabeghị, agbabeghị. Chere na ọ bụrụ Emeka Stan ji 100 wee na support yes star boy kwuru pụtara. Where na your friend wey wan see my people wey get big breast? Come on. Arụsị ebe na ebe 100 wee na support Joe Zaza pụtara nwunye na-emere delivery. Ejo Mighty 500 grams si nne gị shift gị nwa bịa nso. Ejigo 500 kụpịa sizie ya nwa bịa ụmụ nwaanyị apụ. Ebe ọ ga-awa nke biko. Nne gị nwa gị ọfọ. Now, solution. Onye ọbụla tinye aka together, all friends. Abeg, no block me. Ee, biko, ekpere anyị na-ekpe tata bụ na arọ ọfọ gbalụ na ya dị ogologo ndụ n'ala ndị dị ndụ. He shall live long in the land of the living. No evil shall befall him. Any man who wish him death will die before his time. Every man who has come to support him today, I wish them long life and prosperity. His family will know no sorrow in the name of Jesus. The land of UAE will continue to prosper you and favor you. In the morning you shall be blessed. In the afternoon you shall be blessed. At night you shall be blessed. When evil is happening, it shall not come to you. As you pray, so shall it be in the name of God the Father, Son, and the Holy Spirit. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Hip, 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 hooray. Yes. That was Ọ̀gá-adị. Ọ̀gá-Samaka mechi ya bụ Ọ̀gá-Samaka mechi ya bụ Esi nke m Kete mi na Chukwu nsọ. Kesenu na sebe na sije. Ache sebe na mo si osa nebe. Ache sebe na mo sebe na ya mo. Obi ati olo sa na si. Na mo na mo na mo. Asa na na na. Asa mi re tanya mani sa. Ezigbo nwa m lụ. Asa asa emireti. Asa emireti. Adébálẹ̀ ìgbẹ̀rù Asa asa emireti. Asa emireti. Ezi ọ̀dọ́. Asa Ẹni òye kùtùkù nù. Asa emireti. Biko Agarelu Social Club ụnụ nwere ike ịpụta wee fee nwanne ụlọ nwoke egwu n'ọnụ n'ọgbọ asịrị ụnụ nwere ego ụnụ kwesịrị ife ya gaa nụ mee egwu. Onye bụ chi na mkpọtụ. Ezigbo nwa Chukwu kwesịrị ekwesị. Ọgọnẹsẹ ní ìjẹ̀kùsí. Àtúnyẹ̀fọ́ ní ẹ̀kọ́. Onye mmadụ ìlú. Àtúnyẹ̀fọ́ Akụwafọ. Onye bụ chi. Onye bụ moto. Akụwafọ. Akụwafọ. Onye bụ Chukwu. Onye bụ chi moto. Ọgọnẹsẹ nọ nọ nọ. Akụwafọ. Onye bụ chi moto. Onye bụ chi moto. Onye bụ nwanne nne Akụwafọ. ụmụrụ gbegbe Onye bụ chi moto. ọmụmụ n'ihe gbegbe. Akụwafọ. Onye bụ chi moto. Onye bụ chi moto. Onye bụ nwanne nne Onye bụ nwanne bụ nwanne. Ebe ka ọzọ mmiri eti. Ọzọ mmiri eti na-enye eke. Nwanyị ka ebe kene. Ebe nwanyị ka ebe ọgbọ. Ọ bụ ndị Ebonyi steeti. Ọkọ free wifi. Onye bụrụ elu bụ free wifi. Ọzọ mmiri eti o. Lọ́mí ya ọzọ mmiri eti o. Ọzọ emireti. Odogwu na-ekene. Asa. Asa emireti. Ọdún wo ló bí lọ ebe bí wù? Onye omere agbara ndụ. Ọfọdụ bụ ezigbo mmadụ nwoke. Ọfọdụ ya dịghị echi. Ọdún nwere obi ogbugbu. Mmiri gbara na nna obi. Mmiri egwu m nwe n'aba nnekwu. Ndị agbata na Nsụka ka ndị Nsụka dọrọ nwa business change. African grocery number one na Nata. Isi na-eme. Ọjọ́ ndị Imo steeti. Ijele na Mọ̀gídẹ̀. Kí Global Exchange Odogwu nwere ekele gị, kí nọrọ sebe na-eme. Kings Exchange Odogwu na-egwu m n'oge. King Exchange Odogwu oke oyi m ụdọ kene. Ọgaranya nwere obi ekele bụ Ifeanyi Ifeanyi. King Exchange Unity Odogwu oke na-ekwu m na Dubai. Urudi Chekio, African Rosary number one. Urudi Chekio, Urudi Chekio, Urudi Chekio. Brazil eno, Brazil eno, Brazil ni adili chele. Brazil eno, Brazil eno mube kele, Brazil eno. Just with the solution, baby. Just with the solution. ga-adị, ebe ime ụlọ ga-adị, ebe ime ụlọ ga-adị. Ọganihu nínú ga-adị, ọganihu nínú ga-adị, ọganihu nínú ga-adị. Ihe bata ga-adị, ihe bata ga-adị, ihe bata ga-adị. Ihe ga-adị. Ọganihu ga-adị. Let's go. Thank you.